Ụmụnne m, ihe a na-akpọ ọbịrịgbu m ga-egbu onwe ya. Wụrụ ahakwa ihe a na-akpọ ọchị awa ụtọ. Ihe na m na-agbụtara ọnụ ngalugbo ine o rubeghị 3 hours otu nwanne anyị nwaanyị kpọrọ m na-akọrọ m ya na ihe meghe ihe Adanne gabigaga currently now na-abatụlụga agụga ndụ ya agụga. O kweghị m ịdị m were m oso were ije sị m abịa gbotowara ọnụ kelee nne. Ọbịrịgbu m ga-egbu onwe ya ọchị awa ụtọ. Ọchị awa ụtọ asị na anya na-ele obi ka m gbuo m ya na nkenke. Nwanne anyị nwaanyị sị Adanne ya lụrụ di o, lụga na famili, ọ bara na famili na-enweghị onye ma na ihe ha nwere ha ebu nwee mfụ nwee ihe niile. Ka ọ batara di ya o, nne di enyekweghị impreshọn na ọ laikighị ya. Ọ nabatachara Adanne ya na-egosi ịhụnanya. Ụmụnne ndị ka ọzọ nabatacha Adanne ya. Onye ihu na onye azụ nabatachara Adanne na di ya lụọ na-ebihụ Lagos. Ụmụnne m, ọ ya ka nne di ya kpọtara ha nwa. Nne di ya sendịrị obere nwa ha sị nidiri mmadụ silepụrụ ha na asịrị ha nidiri onye house help. Nne di ya ji aka ya chọta nwatakịrị ọ kpọtara ha. Nwatakịrị nọ ntara abịawo after Adanne ya mụrụ nwa ha na-achọ help enwe help abịa. Nne di ya so ji ha ahụ mma ka ha anwụkwala ya onwe nwere ihe eji n'aka ya ga hapụli ya nwere exam. Ọ ya ka Adanne ya nọ ntara nwa ọ mụrụ eruwela ebe ọ gawala like 2 or 3 months. Nne di ya si ya chọtala nwa ya chọtala nwa ga-abịa ile ha na ya ga-anọ mana ha ejichikwa ike dị ya school asụ o kpọtawa etige nwatakịrị na bọs. Di Adanne bịara receive nwatakịrị nọ ntara abịala 2 days kpọọ ka ọ nụrụ. Adanne ebuga ya ụlọ ọgwụ. Dọkịta elekwa Adanne elechas na poison ka o riri. Di Adanne sị poison ka esi ebe. Dọkịta gwa di ya na ụdịka poison nwaanyị a riri na ọ naanị Chineke ka ọ dị n'aka this lady survive. Adanne nọkwa na koma. Di ya nụrụ ngasị nọkwa lọta. Ọ naanị ya na nwunye na nwa ọhụrụ amụrụ na nwatakịrị si village kpọrọ bịa. Ọ ya ka di ya threatened this girl so gịnị wụ ihe ka ebe poison si baga na nwunye eriri ụkwa na ntị ya. Threaten nọ ya were phone tinye na ntị si ya ga-akpọ polisi ugbo na a ga-eme ya arrest na eruta police station na a ga-atọcha ya na a ga-ahịga waya n'ọkụ were pịa ya. Nụtọrọsọ ụmụ nwaanyị na bịa werekwa obere nwa ya chili aka elu bewe si dede na ya gbaghara ya ụkwara di Adanne na ya gbaghara ya na ọkwa mma nyere ihe ya si etire anti narị na etikwule mgbe nri ya na dede ga-eri na otige naanị na ka nti ga-eri na ọkwa ihe ya mere na si biko. Ọ ya ka di Adanne sọsị gịnị wepụta fonu na ntị ya jụọ sọsị gịnị nwatakịrị ekwuo ga-eweta ngwugwu ka emefuru from ga-eshi tige ka etiri eti jie na ọwụ mma ya wụ the woman kpọtara ha Adanne na di nwa ụkwanụ nne di Adanne ya. Nwatakịrị ga-eweta ngwugwu ihe o mefuru ofere afọ from ka the woman nyere si eti ike na otu iwe ntị na otu ichakwale na otu ige ọrịawa o nwetatocha onwe otu ihe ọzọ na ya manahụ ma ya etifere etife na ya amahụhụ na mmasị na ọ ga-anwụ bet ya eti iwe ntị. Ọ ya ka di Adanne tiri bee mmiri fonu kpọwa mma ya si na ngwugwu o nyere nwatakịrị ọ kpọtara ya si eti were nwunye narị na ọ gịnị wụ ihe nọ na ngwugwu na nwunye nọ n'ụlọ ọgwụ ugbu a abatụlụ for her life na ọ gịnị wụ ihe nọ na ngwugwu. Ndị ma na nọrọ ga-akpọpadekwe ivunu ụmụnne ya ndị ka ọzọ ndị ka o tochiri n'ihi na ọ dị ma na ụdị ọkpara. Ụmụnne si ekwulitekwala ya emekwele ka ndị ọzọ nọ ihe ya ekwekwele ka ndị ọgọ ya wụ ha nwa ka ha nọ. Di Adanne sị gịnị na o kwekwele ka ndị ole ndị mere ihe ya wụ ndị tire na biznes ya emege na ndị nyere ya aka mgbe ya nidiri mmadụ ka ihe si ha ekwekwele ka ha nọ na ya na-aga ịgwọ ọgọ ya nwoke now na ihe ga-eme ka hapụ ịgwọ ọgọ nwoke ya wụ nwanne ya nwoke ka dị ọkpara ka ya na this man dị na mma. Ọ gwawa si elekwekwe ihe ahụ ga now na elekwekwe ihe ahụ ga ọwụghị obere ihe. Ụmụnne m okwu nwata nwaanyị si okwu gbatuo aya ka jụwara mmesi ọ gịnị kwara ihe iji chigbu nwunye nwa ọ gịnị ka o mere ole mgbe unu sewere na-enweghị mgbe ha sewere na ya na-ala ike ote ọ na-eshi eme ya mgbe niile ya anaghị ego ọ gaghị ekwe enye ọsịa ya ka ya na anụ nwa ya nwoke ya anaghị ego ọ ga-ekwe enye ọsịa na anụ nwa ya nwoke ọ bụrụ na mma ya rụ ndụ naghị ego ọ ga-asị ya ga nawa di ya
na onwe ya o jighị ya mere nne ya gwa na ihe eji ya mere nwa na ọ wụghụ poison ka ya etiri na ihe etiri ka ihu ya rụ ka ekpo ka di enwe ike kpo ya ugwo ọ ihe etiri na etighị ihe ga-egbu ya egbu na ọwụ na ọnwa otu o si react na ọwụhụ fault ya na ihe etiri ihe aso onye mere ihe mere na ọwụ ka nwa ya nwunye nwa ya dịka ekpo n'ebe di ya nọ. Ụmụnne m ọ na-anọkwa ụfọdụ ndị mmadụ anwụọla n'ụdị a gị zụliri gaa na nke dibịa gwa ihe ị ga-agwụrụ ihe gara nga ọ ma na ị ga-ekwute o nweghị mgbe ị ga-ekwute ihe gara nga ị gaghị ekwute ihe ọ gara gị ịgwọ ka ekpeghe nwunye nwa ya ekpo so that di ya ele anya n'ihu ya na abụọ na-eko okoko tire ha ọgbaghara rutezie ọwụzi ihe o tiri dị ịhụnanya nọ di ya nwunye di ya ka na-ahụkwa nwunye otu o si ahụta ya ihe nwaanyị riziri aghọdiziri ya poisonous. Ụmụnne m na-anụkwa na ọkwa mmadụ ka a na-arịa ọkwa obi wa akpa onye ọbụla nya ka ọkwa ihe a na-arịa. This lady nọ n'ụlọ ọgwụ ugbu a patụlụ fọ ndụ ya onye dewere ebe ahụ nne di ya ọ gịnị iwe na nne di ya na ya ego ọ sị ya na anụ nwa ya nwoke na enweghị ego ya ji enwebeghị ihe memere na ya ka mụchara nwa ya nọ n'ụlọ na ya ka mụchara nwa kemgbe ya nara leave na ya nọ n'ụlọ ma ịmụ nwa ma gịnị na enwebe ego batawa ha na ya aka na ya na nwa ya nwoke. Ụmụnne m ọgwụla ofensi nwaanyị nọ kọmitiri nne di ya anọrọ nga sendetara ya nwa ga-abịa ha na ha ga-anọ nye nwatakịrị ihe ọ ga-enye nwunye nwa ya. Ugbu a na according to nwanne anyị nwaanyị ọ sị di ada nne ya agwala mma ya that na-enwe ihe mere nwunye na eluzo nwunye nọ ya onwe ga-eluzukwa ya nwa forever and ever even ya ga-ahụ ozu ya anya na ya agaghị ahụ ozu ya anya asị diọkpara ya wụ na ya ga-emeki sure na ya mara okpete n'ili ya na ọ gakwa ga-amaka ya ihe ji na-agwa ya ka ọ ga-erekwa ihe ga-emenụ otu ugbo ọ ka dị ndụ na-enwe ihe mere nwunye na ọ hụchara ya anya ikpeazụ na ọ ga-enwe ike ịhụ ya anya again na ọ ga-eluzi ya as a son na ya gaghị ahụ ozu ya anya ya ga-atọpụkwara ya na again tili ya nwa na ọnwụkwa na anwụ elie ya na ya lọta ya gaghị ịma ego okpete n'ili ya. Ụmụnne m ọ na-anọkwa nwanne ya nwaanyị sị nwanne ya nwaanyị nọ n'ụlọ ọgwụ ugbu aghọ ndụ ya ọ gịnị wụ ihe nke a biko nọ ụdịka obi ọjọọ ka ọ gịnị nwaanyị ka mụchara nwa ọhụrụ na-erubeghị 3 months tụge nwa ya na ya trọst ọṅụ gị kpọtara nne di ya gị kpọtara nwa ya na ya ga-anọ gị gakpọrọ nwatakịrị gwa ihe ọ ga-etigere ticha gwazi ya sị na enyi ya mee ka ịshọ na dede ya gaghị eri ị chọghị nwa ka nwe ihe mere mana ọ nwa onye ọzọ nwa nwoke bịa lụrụ onye chọrọ ka ọ sọfọwa one way or the other ijikwere chi ikpe ya ekpo jikwere chi ikpe igana. Ụmụnne m tinye nwanne anyị nwaanyị na ekpere biko.